nwoke m ubelebekwe imegherekwa iwe imere ọzọ ka mụ na ga-esi wee chio akpa na wuketara ụzọ iherara ike ya nya emezinekwa ọzọ ubelebekwe ke ole izizi n'ikpeazụ nye na nge mma agwa okwu maka enyo maka iwe imere m kwa anya gị na ala ada apụrụ gị iwe imele akata ahụ ime enye ọzọ iwe mmemme gị ịgwa mgbe iwe na-akakwu gị oke mpachara anya gị ị na-apụda ala ịhụ ahụ ama ife imere ọzọ kịta menta gbagbuo oyi bịa kpachapụ anya gị ị na-ahụ dị ala ihe ihe anyị mere ọdọ nkụta arachapụ gị anya isi ọdụkwa gị mma bịa kpachapụkwa anya gị ị na-aghọbudo ala ọkwa ife isi anyị mere nkịta isi ime kwuo ọzọ mmekwata ọzọ amanụ ka onwe ihe na-akpa gị na-adị ka isi abịa m ntụọla fikwa ise n'anya ka m gwakwa gị emekwana ụdị ife mbọsị ọzọ na onwe ife na-eme gị kpachara anya gị ịrọ na-ayede gị ihe ihe mere nwụchụa imekwetakwa mere n'ọzọ akịkpakpa gbagbo gị kpachakwara anya wo ihe ayịghọkwa ara atakwa ụdị ihe abọchị ọzọ mụ na ahụ emekwa ihe o chekwara ka ngwa gị emekwatakwa nye onwe mere ọzọ ekụwa ngụ isi ihe ka aka ya nkụkwa gị ma akụwafụ isi ọ dị ka ala na ahịa ego ịgbakala sheye ka anyị ịtara anyị kwa ya ọzọ mekedo onye ọma ọzọ ịhụ nye ka emeghị bịa nwoke m kwukwere na email kpachafa anya gị na anụ kpachara anya gị kpachafa anya gị imekwemekwe ịhụ menụ email imekwemekwe ma abaghị mmanwụ ọ dị ka iji m egwu chọs kpachafa anya gị jabụ m gwa gị kpachafa anya gị kpachakwara anya o ntamakwa ma ọ bụ ole mewute ọgụ imeghu a n'ime rọd ọ bụ igwe meme obi pụtakwu unu ọba ego n'obi mejelibu n'utu che odokwe ọdụgo nwe ihe mee unu yi onwe ugwu imekwa ọdụma na-amakwasha ọnụ ọdụgo ọbụ eme ụtọ iwe eme ngilishi uhe ekele nya ime ihe n'ime ọzọ bụ ememechi nke ya bịa ka kpachara anya o ntamakwa ọgwụ ime ntamakwa ma ọ bụla emeghu inwe anwa mee igwo n'ọdụ igwe mmiri emeghe egbomigwa tugbuo rekọ na n'ọdụ nte ekwo na-eyere ọdọ bịa nwoke m kpachara anya gị ọchị nyere na ala ka ọmịa o imekọta ihe ọzọ ama mara na gị mụ na ya agwụkwụ n'ofu traụza imekọta ihe ọzọ ma ama ihe mmemmesi gị ike kpachapụ anya ị na-apụ dị ara ihe ị na-eme ime anya ọzọ emesie gị ike kpachapụkwa anya gị ị na-apụ ara ihe ị mere imekwe ya ọdọ ga-ehe ihe m ga-eme mekwe ya ọdọ enyi ejikọtarịwa nkịta wo isi omeghi ga-emebi ibe ka i mere m tachi ime m ya ọrụ m egwuru ọkpọ kwụwacha gị ugwu anya bịa kpatịrị onwe gị anya ife ime m ugbo imekwata m ya ọdụọ ma egwere ọtụ ga-atụ tụkwasịgba gị ahụ bịa dudu onwe gị na ha dị ya bịa dudu onwe gị